ajụjụ anyị na-ajụ. Joy asị na ife ọnwụ na-emene n'Uweri Kano n'ọnwa dị ajọ esi egbu n'ụwa na ndị bara uru n'ụwa akwakonwu ga-egbuzi ezi onye anyị na-ekwu maka ya Nneọma Ogbuehi Anthony Uchenna Aladi onye mere eme the second Egbuoma n'ọya ka anyị na-ebe akwa alele wee na-ajụ Chukwu ịnọzikwa ome na ndị fesi na chi age grade n'Egbuoma na anyị na-ebe akwa alele wee na-asị Chukwu bi n'igwe ịnọzikwa ome n'otu aka ahụ ka ndị Egbuoma home and diaspora anyị na-ajụkwa Chukwu bi n'eluigwe ịnọzikwa ome n'ọya bụ akwa alele anyị na-ebe n'ụwa na ọnwụ mere anyị ncha n'akpa alili ka anyị na-ebe n'ụwa n'ọnwụ mere anyị ncha n'ụwa anyị nọ nwanne m n'ọnwụ mere anyị ncha ndị fesi na chi edred na-ebe n'ọnwụ mere anyị ncha kedu onye anyị na-ekwu n'ụwa ọ bụ onye ka anyị na-ebela akwa Anthony Uchenna Aladi onye mere eme the second n'ọbịa ka anyị na-ebela akwa n'ụwa n'ọnwụ mere anyị ncha ndị be Aladi galụba ndị be Aladi galụba n'ife ọnwụ na-eme n'Uweri ka galụba n'ọnwụ mere ncha Uchenna Aladi ezi nwa leta Emmanuel Aladi mụrụ ọfụma n'ọya ka ọnwụ bịara ugburu wee nabazie mmụọ odogwu si California na America wee nọta ife ọzọ anyị nụziri bụ na odogwu anabago mmụọ nụ kama na ịjụọ mmụọ bụ Obereagu nọsịtara nwa Egbuoma mma asị gị na Uchenna nwụrụ ọnwụ odogwu maka ọ chọrọ ka e buru ya n'ozu wee si America wee nọtazi n'ọya ka o ji wee lọta Naịjirịa wee sị ka ya nọzie na Naịjirịa wee nwụọ ọ ya melụ ịjụọ mmụọ bụ Obereagu nọsịtara nwa Egbuoma mma agwa gị Uchenna Aladi nwụrụ ọnwụ odogwu anyị wee na-asị Ezinne Benedict Aladi na-asị gị galụba ọnwụ dị n'ụwa na ọnwụ mere anyị ncha n'ọya ka anyị ji asị Chukwu ma ọ nọzikwa ome na ọnụ adịrị eji akụ ya mana ọnụ ka eji akọpụ ya ndị be Aladi galụba n'ọnwụ chie na mere anyị ncha Uchenna Aladi anyị si gị naba n'ọnwụ mere anyị ncha lọlọ nwanyị ọma galụba lọlọ Mrs. Onyinye Aladi lọlọ Aladi Onyinye Aladi galụbanụ esi lọlọ Uchenna Aladi nwanyị ọma Obereagu si gị galụbanụ na ya ma aja ọgụbe mmụọ n'ọbụga dị eje ọgụbe ekwe na ya ma aja ọgụbe
nụ n'ọbịa ka ọnwụ na-emenụ Uchenna Aladi oyi mụ na bamma Ezinne Veronica Okoli ga-alụba n'ọnwụ mere anyị chaa Ezinne gị na di gị ga-alụba n'ụọ Sademian Okoli ga-alụba n'ezi ọgọ gị na-alụ mmụọ Ezinne Veronica sunu dị bọnwụ Ezinne Lady Felicia na-alụba nwanyị ọma ga-alụba nwe ezi nwanne gị fụrụ n'anya na-abago n'ụọ nwanne gị gị ndị a na-eme ka eji manụ Antoni Uchenna Aladi oyi mụ na bamma na akịka dị mma ga-eri ozugbo n'ụọ Mrs. Nkechi Ogbenna gị na-ezidi gị Mr. Edward Ogbenna anyị na-asị unu galụba n'ọnwa dị eli ego nụ Mrs. Ngozi Nwakpọ galụba n'ezi nwanne gị nalụ mmụọ gị na-ezidi gị Kennedy Nwankpọ Ogbuagụ nwanne m anyị sị unu galụba ọnwụ ọba ifolobonye anyị sị unu dịba ọnwụ Mrs. Chulete Egba galụba gị na-ezi di gị Mr. Emmanuel Egba anyị sị unu dịbe na nwanne gị galara mmụọ dịka ọ dị Okeke anyị sị gị galụba ọnwụ na nwanne gị nalụ mmụọ gị na-ezi di gị Mr. Ifeanyi Okeke anyị sị unu galụba ọnwụ Mrs. Chinedu Igbekwe anyị sị unu galụba ọnwụ gị na-ezi di gị Mr. Chinonso Igbekwe anyị sị unu